Igbo Igbo ekele m no Lolo Nneka Chimezie ni kwa ine wetara no Ndi Igbo ona ahụ na Soludo akala mame ofe ya ga-emechi main market amadam ihe o ji wụrụ nnọọ gọvanọ se nyere anyị ugbu a ha wereze ndị a na-achị as a slave nya aghara ike na anwụ ihe awụdo otu esi achị ndị Igbo and enwebekwe na hụ gọvanmenti bịa n'ala Igbo ọ dị ka this set mere nnọọ meeting si na ha ga-eji iron fist na-achị ndị Igbo na-epush ndị Igbo na-achọ ka ha provoke anyị ime ihe anyị na-achọ dị ime ndị mmadụ anọ sita toma na amadị m ihe ọ dị ka mme kpọchara ha n'ụra because enwere vidio mmiri na-erotere Nigerian government na South East governors n'aka na-enwe sita tom na-echefudala ihe eji kpọta ndị amị n'ala Igbo na ndị mmadụ decide amadị na mma ha hụrụ Nnamdi Kanu ka ọkụkọ na obodo mmadụ nwee Nnamdi Kanu ha hụ nọ ya wụ the most popular human being n'ala Igbo now ka iche na ị ga-aga mee abduct na Kenya no matter ihe Nnamdi Kanu mere the fact that he was abducted enweghị ihe ọwụ to our governors ya na arịka accusation a na-eme na aka ha nọ n'ime Nnamdi Kanu ha abduct oweziokwu because part of ọchịchị enyere ha wụ to protect lives and properties of the citizens of the state and the citizens of the region. So Nnamdi Kanu has been from Southeast region all quite their responsibility no matter what good she can madu zuru in a fair trial. Naka go to gaga men Nnamdi Kanu abduct is wrong. Mgbe ha na-ekiritere tion on ya well odo na ha me abduct so e ga jide ha na akwa enwede isi n'ọdụ nya Igbo niile ekule na ha ebe ọwụ na ha pụta on na anọ n'ala Igbo ka a ga-eme ị ga ha anọ na a ga-agbagbu mmadụ na this protest ị ga ha anọ na Soludo nya enwede ihe ndị mmadụ na-eme ndị otu ya gbagbuo ndị mmadụ ndị agụ na-eche mba enwe nne in fact na Anambra ka a na-aka enwe extrajudicial killing ichekie ya by security local government security agbagbucha nwaanyị iri ime ya azọnyesha ihe niile a nye egwu apụgo ndị gọvanọ anyị n'anya na they can waste lives as they like they don't care. Ndị Igbo gbakọ sị na ha ga na-anọ sit at home na-anọkwa n'onwe ha sit at home. Nigerian media ha ekitakwala again ha hụ na ihe na-eme na Anambra na ha ebuwekwala ya again ha ebule sit at home again but in the last 4 years ha anyere ka ọkụ after ha report to the sit at home 2021 every Monday I report from Monday ha run through Friday what to shegbu mele aha na economy South East koga ndị gọvanọ anyị ndị ọdọ enwere ndị Igbo ha nọ obodo oyibo ha maka gọ ha amadi ihe na-eme just otu ahụ media wee report enwere ndị media na control ha na ha ama na enwere two sides to a story nke ahụ media kwu ha chọta ha were ekwe na-aga ha tie ọnụ ndị ọsọ ha ga-ewepụ business ha ndị ọsọ ha ga-eme nke aga ihe Buhari den na-ede imagine a government a president rehabilitate ha Boko Haram na-agbagbuchi ndị mmadụ enwedere tinye na nga ha ga-akpa ikpe ọnwụ gbagbuchikwa ha ya sị ha awọla repentant Boko Haram ya rehabilitate ọha wizie na amị meaning what o nyeziri ha license to kill you know ka ndị gọvanọ anyị mepere ọnụ anya sị kpọtara anyị ndị amị ihe ha na-achọ atọ otu ha na-achọ ha nọchi n'ọhịa mbụ ndị IPOB ndị ESN echeburu ihe ebe ahụ mgbe ha ime anyị nọ ndị ESN na-ekwu na ha achọla ndị Fulani ebe achọ ha ebe achọ anyị amadị na ihe ewezi okwu mgbe ha hụrụ na ndị ESN blocked everywhere and when nọcha ha si abatazi on ground bịa carry out their jihad ha were ezi opportunity ahụ ikputezie asa na-abịa relax sit at home na relax sit at home aka anyị nọzi na edewezi anyị under siege nke na at the time mgbe Soludo chọpụta ihe na-eme ya mere from that Ebube and ihe niile nonsense niile ha mere ndị Igbo ka na-anọkwa na sit at home ndị amị na-abịazi enye aka na-eme enforce sit at home echefuzie sit at home ha bụrụ kpọtazie asa dịka bụ agbarazie ndị mma nchewazie village ndị emekpọta ndị amị nọ ndị emekpọta ndị Ebube asa dịka bụ ọnụ dịta emechi ha overwhelm in order to cover their evil ha abụghịzie ndị IPOB kwa ya waya ju obodo oyibo so ụmụaka anyị na-eme ihe ha na ebe ịma na ụmụaka anyị na-eme Soludo why are you provoking them enwe na-esi ndị Igbo pụtara kọọ ekwe yawa nni sị gị nye ha nni maka sit at home ndị a na-anọ sit at home ọkwa ha ka ọ narị disturb na unu enwezi a single respect for human rights abuses ndị gọvanọ anyị na-eme too much na m kwuru sị na anaghị anọzi akara anọkwa sit at home na-achọ ịkọwara federal gọọmenti na
Ndị Igbo chọrọ ka a hapụ ha Nnamdi Kanu nta gị ọjọọ Igbo kwe mana ọ ya bụ ya n'isi unu le anya unu ga-ahụ na Joe Igbokwe pụtara gwa ndị gọvanọ na ha bido mesisi nwa ahịa ihe Joe Igbokwe nọ na Lagos a na-akọ ọsọwo gaa na soshal midia adameji ihe ọbụla Igbo ya na adameji ya nya ụgwọ a na-akwụ ya eji m Joe Igbokwe mata na a na-aka nne kwụọ mmadụ ụgwọ ya na adameji onwe ya nya a na-eri ngo eri Joe Igbokwe eriela ego ndị Igbo o rigo ngo ọ na-aga ego rie ngo ndị Igbo ya asịsị ngwa na o subirikwule nwa pis a na-ejichi ike hịkwaga mega expose bụ asịgide ihe na-eme n'ala Igbo bụ asịgide ndị mma na-etisha vigilante anyị nwee pis Soludo pis enwe na-adịghị mma gị file nya ndị Anambra pụtara gị ugbu a na can you contain it ndị nya main market na ahịa nọ na Alaba ma ndị ahịa nọ na Ọnịcha mepe depụta na gọọmenti house can you contain it ọ ha bịawa ụgba na gị were egbe gbaa onye gbara ndị nwenye ga-abụlie gọvanọ na ụgba unu buru galie ịkpọrọ ụmụ nke mkpọgasị obodo oyibo gọvanọ Soludo ọ dị ka na-achọ iwe ngwa onye nwenye ga-ama ihe na aka n'anya ọ bụrụ na ebe ọ bụrụ na iwu gọvanọ wụ for your people maka gọọmenti wụ gọọmenti of the people for the people by the people by the people for the people gọọmenti of the people by the people for the people gị mara na etiri gị ebe ahụ anyị niile nwe the government just to represent us and ihe na ebe ahụ wee nwee ihe ọbụla ndị na-achị chọrọ you carry it out ihe dị gị ya na Anambra wụọla nke gị the gọọmenti anya you can take any decision no ọ ihe ị ga na-ege ha ntị na-ele anya ihe na-eme nya nke a na-agosi gị should have awakened you to the fact that ndị bụ unu chọrọ ka akpọpụta Nnamdi Kanu ha ka na nọ na sit at home and gịnị ka ha ji anọkwa na sit at home ka unu hapụkwa isi na emebiela ihe ka ha pụtakwa ime protest achọ ihe a ga-ebo ha ka ha ji n'ọkwa n'ụlọ ha onwe gosibeghị lekwa ihe ha na-achọ gị nyezi aka karizie this message to the federal government onwe ha dịka ngụ nwanwu ndị South East governors ga-agazi gbaa federal government akwụkwọ gbaa the judiciary akwụkwọ maka na ihe eji tụ nwa amadi a nga is nothing Nnamdi Kanu unless ma ọlọ ya si emegod ọfụma mụnwa ga-edefend nwe ya sef maka ihe eji tọ ya nga ụnụ gba nkịtị atọ ya nga dị na ndị mmadụ a na-egosi iwe ọ nọgharị ike na anwụ buruzie egbe ga mechie shọpụ ndị mmadụ ji eri nri shọpụ na-ahụdo okego ya anyị na-achọsi ikwu na ndị mmadụ enwere a right to their decision a right to want to go to they are self-employed you didn't employ them ị nwere ike inye that sanction to your civil service whatever ndị na-arụ ọrụ ya na-akwụ ụgwọ ndị civil servants ị na-akwụ ụgwọ you don't have any right to issue that warning to a self-employed man na-enye onwe nri ọ ga-apụta ya ka agụọ na-agụ so biko ana m ayọ gị gọvanọ Charles Soludo mmadụ anwụkwala ọkwa nke kpọchiri ahịa ha lọkụkwara down na Anambra steeti mmadụ anwụkwala saa ya nụkwala sa agbara kpam na-achọwakwala ha again mgbe o bido ugbu a na ọ ngị ga-etuwekwe ụmụaka be anyị ime ekwula ụtọ ndị iro na-ahụ ihe na-eme ọrụ eche ha bụrụ ebe bịa gbaa ọ na-ebu ya ndị IPOB nọkwara onwe ha IPOB ekwubekwe ha okwu ọkwa ndị main market ji aka ha pụta sị gị no kwere ihe ha na-ekwu na ngị na-elizere ha Nnamdi Kanu so ọ bụrụ na iwu a tyrant ịnọ na military rule biko ga presentie ihe ndị na-achị chọrọ to the federal government ndewo